Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpa Akụ Eri Eri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na ọṅụ na-eju Chinedu obi mgbe niile ka abụ na-adị ya n'ọnụ. O nwere ohere soro ụmụntakịrị ibe ya na-emesapụ ahụ. Ha dum na-erikọ erimeri. Ọ hafuru ofe ahụ bụ sọ ose nna ya ukwu sịrị ya riwe n'ihi na ndị na-aṅụrị atụọla ya ahụ. Ugbu a, ihe ọbụla ọ na-eri na-apụta ya n'ahụ. Ewezụga iche ọkụkọ, ọrụ ya dị mpe n'ihi na ụmụntakịrị ndị ọzọ nyere ya aka rụọ ọrụ eziri ya. Ndị mmadụ na-ajụ Chinedu ihe mere na ọ naghị ata ọka dị n'ugbo ha. Ọ sị ha na nna ya ukwu gbochiri ya imetụ ọka ọbụla aka. Ụmụ odibo ndị ọzọ tụnyere ya aro sị ya, mgbe ọbụla ị chọrọ ịta ọka, baa n'ugbo hopụ ukwu ọka ole masịrị gị. Nna gị ukwu agaghị achọpụta ma ime otu a. Chinedu tụrụ ụjọ n'ihi na ọ maara na nna ya ukwu bụ nwoke na-arịba ihe amaghị nne. Eleghị anya, ọ ga-aga ukwu ọka dị n'ubi ọnụ, marakwa ukwu ọka ole dị n'otu ọgba, na oke ọka ole dị n'ukwu ọka ọbụla. Na mbụ ọ jụrụ fee aka n'isi, ma n'ikpeazụ o mere dịka ha gwara ya. Mgbe ọbụla ọka gụrụ ya, ọ baa n'ubi, si n'ukwu hopụ ọka ole masịrị ya, dozikwa ebe o siri hopụta ha nke ọma ka a ghara ịma ihe merenụ. Chinedu na ụmụnta ndị ọzọ na-ata ọka ahụ imerime oge. Ọ naghị abụ mmụọ ya ịga hụta ọka, ma iji mee ka obi tọọ ụmụntakịrị ya na ya na-erikọ ụtọ, ọ na-eweta ọka ụfọdụ kwa ụbọchị. Ọka jupụtara n'ubi ahụ, nke bụ na nnụnụ na ọkụkọ na-atakwa otu ọ masịrị ha. Ọ bụkwa ọrụ Chinedu ịchị ụmụ ọkụkọ n'ọka ahụ. Mgbe Akụbụzọ lọtara, ọ hụrụ na Chinedu buru ibu karịa otu ọ dị na mbụ. Gbalịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ọkpa Akụ Eri Eri. Ndewonu.